We got a little Amanda, what you come now? Chimamanda. Chimamanda. Ogene. Ị ga-ebekata akwa arịrịa ruo mgbe ole? Gị na-ebe maka ihe gbasara ọnwụ nne gị. Chimamanda. O rugokwe afọ 5 na ọnwa 6 kemgbe mma gị hapụrụ. Mana mba, oge niile ị na-eru uju, na-ebe akwa. Ogene. Ibolachi. Chimamanda. Sir. Eleri nke gị. Ogorano. Yawo, ị chọrọ ikpughe ọnụ gapụ ụlọ akwụkwọ taa. Chimamanda. Dị mma. Ịdị mma. Ngwata, ya ka ịbụ. Ị na-erizi nri gị? Dị gịnị? Ebe isi na agụrụ anaghị agụ gị. Agụrụ anaghị agụkwa m. Bịa ka ịbụ. Ngwa chere ka m ga-bute.
akara aka enyi ịṅụrụ mmanya mepere m gate enyi ọ ga-enwe mmanya m ṅụrụ mana ofu ihe m chiri ịgwa gị wụ iwepụ nnọọ maka nsọpụrụ na ịhụnanya m nwere n'ebe madam nọ agara masị onye ọgwụ ego akara aka ọga ke maka ihe kamgbe madam nwere na-akwụ m ụgwọ ọnwa enwebeghị ihe buru uru m ji ụgwọ ọnwa na-akwụ m eme gị na-etinye ya n'aka ka ya na-abara aka ka ya na-efu ya na meji emepụta ihe buru uru enwe ọgachi eke na ihe ndị ọrị mma ewepụ nnọọ n'ọhụụ madam ana m esi di ya wụ onye ọgwụ ego mana ya rịwa akara aka ka ihe kpatara na ụgbọ ọgwụla ịchọrọ iyọm ego gị ji aghụghọ bụ iyọm ego enyi kpọọ okwu afa ebe ị nwedere n skopu m na nkwara nọ ọ ga-aka ngwa gị isiokwu otu onye nọ na-enwe ihe dị stret onye ọlarịcha obodo ga-chekere ya na mana salari ke na gị nye m ya na amejide ya n'aka ka mụrụ otu ya na ije ga-eshi aga mepere m gate Aha, Chief afọ ka nsị ndị ụza. Chief, ihe m sị m agwa gị wụ akwe m ala ahụ nnọọ ọnụ n'ezigbo site. Chief, ma ọ mee ngwa ngwa pụta ụgwọ onye ọzọ na-emekwa ụgwọ ahụ biko Chief, ị ga-atamụta ahụ. Chief, nsogbu adịghị. M ga-eji ma sekretrị ya ebutere gị daalụ nne oziọma ị ga-emere ihe a print ya send ya copies to send ya chief focus copies nọkwala ekwana m anya biko chief focus ole ka ị ma oziọma ole ka ị ma oziọma ịkọbekwa ihe ị bịara ọfịs ime ị gwabeghị m ihe ị bịara n'ọfịs ime mgbe ị ga-awụ ID dịcha anyị na-aka klient na-eme ị ga-emepe anya ị ga-eti ntị n'ala enyi zuzuru ga-mere m ihe ị mara amị agbela m ndị mmadụ onyonyo n'obodo a na-apụtara nga a na-agba puul onye ọbụla ọsọ ndị na-agba puul onye ọ na-agbachichi asọ gịnị na-ebasa etu okwu abịala ọzọ eji kewu Jackpot kewu 4/4 ka ị ga-agba ya bara onwe gị ụba edishọn ihe a ga-aba edishọn ọ ga-aba ka ị chọrọ onye na-asa isi ịhụrụ ka m na-eji eri nri ọkwara ihe ka m ji kwakwa n'ụlọ elu abụọ m dore na vileji 2 stair kano otu stair abụọ otu stair abụọ mkpụwara na vileji ka eweziri m iwe ngwụzi ka m bịaziri letezi onye ihu ma onye azụ kezie ha 11 million 11 million nke onye ọbụla ego ọtụ m si bụ ige ihe mbazi babe chetazie na iwo enyi m akara aka m sizi mba ka isoro kwenu mba tụkwụ n'ụba mba depụtazi ụkpa nnọọ wepụtaziere gị ewe ebe mba gbukwere ọnụ ya na ntụ kewu 2000 kewu 2 were
chere ịkwụra 11 stairs gụnwa kọwa onye ọzọ ụlọ m chere godo ka nghọtacha gụnwa kwụra 11 stairs ahụ rigo 2 ịrụ 2-story building olu gị na obi gị la afọ gị wofu enwe onye ma nke wafọ ịrụchiri ụlọ elu anọ gị yiri ọkwa suit ka iyi ya suit a nọrọ gị n'ahụ yie nnọọ ọgọm abala akara aka ọma onye a na-akpọ eti okwe eri okwe n'elu okwe ama m ihe m na-eme mana ejire m anya m abụọ hụ na ị chọrọ ịnwụ n'ọbịa m ị chọghị ịbara onwe gị uru ebe ị nọ na-eche nche achọrọ ahụrụ m ị chọrọ ịnwụ na ezi mpụ zuzupo iche 2000 gawa weta 15 gawa enweghị ka m mere gị ya gawa nye 1000 ijila ka m onwe gị onye ọbịa ị ga-abụcha ya ọm ngachapụta nga ahụ ọchịcha nga mụna ga-eme narị mma gawa biko teta n'uso ata m iji 1 meji 1 ka ọ ga-enye gị 1000 m zụtara gị shaving big ọ ka mere lachitu onwe gị weta 500 ịhụpụsụ nwa eji abalị gị natakwala m okwu a na ahụ 2000 ị ga-achọ m ị gaghị ahụ onye na-achọ gị mgbe m nwere ike ịchọ gị oke nye m ihe iyi ka m were saa moto 4/4 mba onye ri otu onwe ụlọ elu ọwa onye ara taa ama m n'obi adịrọ gị mma maka na abịa enyi nwanyị mana biko nna arịọ gị ka ihe m ga-ewetara gị Chisom abịa m ebe a maka oriri na nkwari ịnụkwala ya gwa m ihe m chọrọ ịnụ ma ọ wụ ya ihe m ga-eme ọ ga-atụ gị n'anya ele ebe Anabel nọ orube nke otu a mana ịgwakwa gị eziokwu Anabel enyi nwanyị anọrọzi n'obodo anya Anabel emego njem Chineke ekwekwala ihe ọjọọ gịnị Anabel jiri ego mgbafuo ka ịpụta nga na-akọchitere ya ọ bụrụ na m na-akọchitere ya mana ihe m na-ayọ gị wa ayọyọ m na-ayọ gị ka iwe dị obi ama m n'iwe ezigbo mmadụ biko ama m ihe a na-akpọ nka bịa kemgbe m mere biznes ire ala n'ụlọ mgbe adabụ m ọdị iberibe mbụ were ego m kwere mmadụ biko akazi n'onwe gị ụta ọrụ ọkwa n'ọrụ n'aka gị ka o si onye onye mma ihe o ji chota wee mee ọkwana ya ga-eme gị hapụ ịdị na-emezi ihe ọma biko obi gị dajụ akara aka so onye dịka eti okwe eri okwe onye anyị na-anaghị eje egwu okwewulo wepụtara ọkpọ jiri aka ya gara nnọọ wada kụwa aka n'ọnụ ụzọ gị mepe ya abata ya ewere 4/4 ọsa anya mmiri weta nye gị because of 2000 gị kparịwa ya eti okwe eri okwe ahụ na-ahụ nga ahụ ọwụkwa naanị nke ọrụ na vileji ya ma nke ọrụ na taụn ebe anyị nọ o nwekwara ụlọ elu nke ọrụ na Lagos ọkwa eti okwe ji ọnụ ya ndị mmanya gịnị ka m na-ekwuri ndị mma eti okwe ji ọnụ ha bịa na-agwa m na eti okwe ahụ na-ahụ ebe anyị na-ere anya ka nkekara mmadụ wuo onye rụrụ ụlọ ebe a na-echekwa ego elekwana ihe mere o ji bie ya efe ka onye ara otu o si ejike gị otu o si jikere nkekara otu o si jikere bụ n'ahịa m na-ekwu mechie ọnụ eze na-ekwu eri ihe ndị otu eti okwe nwere ike nọ nso nọ na-akparị ya mgbe ahụ nsogbu adịkwuru m na onwe m chọrọ gị bịa ịma na obodo a ugbu a jupụtara na arụ ndị dịka eti okwe eri okwe wu ndị a na-akpọ akpa akọ ọ chọọ ka ndị kwuru mmadụ kwuru ya ọ chọọ ka ndị na-atụrụ mmadụ tụrụ ya na-anazi ego n'elu isi ya onye o ji na-eyi ejikọta ahụ oche ejike ngwanụ lenu ya anụ ịhụ na ihe ahụ ọ na-eme na-abara uru
ọ bụrụ na o jikere ọfụma ka nwoke kara aka bịarute ịma na ị gara nara ya okwu ahụ ị hụranụ na ihe oyi ugbu emene gị o meriele gị anya gị che na eti okwere okwe nkekara mmadụ ị hụrụ ihe imere ugbu a aga m atụ gị ụjọ aga m atụ gị egwu agwa gị ya ihe imere ugbu a gosiri nnọọ na ị ga-ada nnọọ ogbenye ihe imere ugbu a gosiri na ogbenye chiere gị n'ihu ihe imere ugbu a gosila m na ogbenye ga-eso gị so ụmụ gị so ụmụ gị ị makwa mmadụ onye na-achọ eti okweri okwe hei ọnwụ ya wụ nsogbu ihe o ji wuru nsogbu ugbu awụ onye ọwụla eti okweri okwe jụrụ ọ jụrụ ya na ndụ ya mkpụrụ ha na nga ahụ ugbu a kpọọ akara ịbụ na aga m akpọpụ di ya n'isi ibe o nwere ike ịba m ọgụ o webe nsogbu nọ ihe ọzọ nwere ike ime ya wụ mbịa m nana gị 3,000 echi inye m ugbu a m gaa m nye ahụ napụta ya sọ ọmụghachiri ịgba ya ma m ghọtara m na-akọwa m si ọmụghachiri ịgba ede m wetaziere gị ego ịgba ya ihe agwụla ụzọ anyị nwere ike iji mee ihe a ya dị mma enwere ụzọ m ga-eji eso ka m nwee ike inweta 3,000 amenye gị ga wetere m ya ka m gbaa ya mgbe oge na-agara ị kwesịrị ịgba ya mgbe ọ na-ajụ bụ oyi okweti okweri okweju ha n'oyi nsogbu na-adịkwa ahụ nsogbu a meweta 3,000 ọwụwa bịa ele mgbe esi m bịa ọkwa ihe echi o ọgba taa taa ga-abịarịa ihe ka i kwuru nnọọ ọkụ je eti okwe ka ị kparịrị ihe na-enwe m iwu awụ na-esi ịkparị ịchụpụkwa eti okwe n'ụlọ gị ọzọ ịchụpụla akụ na ụba agwa gị kewe eziokwu eti okweri okwe mmadụ rụchiri ụlọ elu rụọ nta ruo imo ihe anụ ọhịa ihe nkekara onye mmadụ atagide ahụhụ ejizi aka ya pụtasị na atawala m ị nwere etu ụlọ elu abụọ rekwe n'ofu were zụrụ efe ihe mmadụ mba gị ihe onye ọrịa na-arịa mgbe m nyere ha ego na ọkwa ahụ bakwa onye onye ṅụọ mmanya o babu si ebe si onye oriri na-eri dị na-ata ego na-ata which kid my boy o Davido my man ebe ọwụla akara aka na ugbu isi gara agba ya popcorn ya ote ọ ga-eche ma ya gbala ebe o lecha anya n'enyi gị nwaanyị napụghị ya anyị ga-agwụ ya ara onye ka mmadụ ka ya ị mara ndị akara aka kelere Chineke na asọ ụdị mmadụ pụtara gwuo ya wayo ndị kwesịrị ịga ihe mmanwụ mmadụ dịka Davido na-akụ egwu mmadụ dịka Wizkid ndị enyi m mụ na ha kwuto mapụtazi ebupụta onwe m bara akara aka na-emezi ezi iweta ego onye bịara ya Chineke gbakwa ya ọkụ mụ na riri na ego taa na anụ akara aka ebe ọbụla ị nọ gbagbukwu oge na Chineke gbakwa ya ọgbakwu onwe na pool ịgbakwa 4/4 eledị i nyere ya akwa 4/4 onye nkụ ka ị bụ onye nkụ alewe riwe nkwụ anyị natara akara aka ego ive adịgo riwe nkwụ baba ịṅụọ n'ole mmanya ewetawala m ebe o ji na-eweta m enwere m chetaziri ịma ọnụ ahụ ndị okenye lụrụ ọgụ Biafra ba m ejele mpa gwara m mgbe ọ gara lụọ ọgụ ya na General Obi ya na prọfesọ Alfonso ndị gara n'ihu ọgụ were egbe gbaricha ndị Awụsa enweghị ọwụla ịkọrọ anyị anyị ga-enyo enyo napụ m enwe akụkọ ọwụla ịkọrọ anyị ga-enyo enyo naanị kootu ga ndị kapịnta akwa mba ndị telọ ọrụrụ ogoshi na ịkara aka mgbe ndị kapịnta akparịkwala ya ọ tụpụrụ ma tụpụ akparịkwala ya ndị kapịnta akparị ndị mmadụ ga-amata onye ngwụ a ga-eche olulolo ha mara onye na-ahụ ebe a dọbụrụ ụlọ elu abụọ na vileji n'ụlọ na Lagos onye trela na 111 jụkwa ese iwere ole ka a na-eme gị na-aza tụwe nwere ịpịga ka aka n'ime ebe ahụ pụta eme aza abụọ gị nọ n'ime za tụwe inwe etombo dị a inwe etombo ọzọ bute mba ugbu a ka ebe niile juo oyi ka anyị nwetata onwe anyị anyị aṅụrịsala nkwụ ngwa chịtakwa anụ cheta anụ lanya ịchịta anụ gị bee pọpọ were pọpọ doetara anya n'elu werezie mango weta ịtụ ya ka anyị ji ya mere ingredients
Ọrụ na inwe nne ọnwụrụ gị wetata ya emecha iji esacha ọnụ. Olugbu na oge aga inye anyị. Onweghị ego a na-eme. Ego kwuo okwu. Metasịa na Eti okwe. Eri okwe. N'elu okwe. Dede mmadụ, dede akara aka. Dede ngwa gị ntị enwere m chikwu agụwa ndị ji ego na vileji anyị na agụwa otu onye mmụọ ka a ga-aga ya. Etibela otiti chere. Ihe nkwukpọ gị na-awụ ụlọ mpama ụlọ aja anya na simenti kutue. Mụ asị gị kutue akara aka nze sị gị kutue akara aka. Hai! Ama m si agwa agha emu he toro ogologo. Esi kutuma. Ifa emanya mere nke ga kutukwe. Ụlọ dị juse kutue. Makete gị jo. Yes. Ị na-abịa ịrụ ụlọ elu. Ana m abịa ịrụ ihe na-akpọ skyscrapers. Hai! Chai! Ama m si obodo ị ga-eme anụ aha manụ ebe niile. Ebu m ego na ọmụ ka a na-akpọ odogwu. Gị mara ihe m ji n'aka na gị mara ebe m bi na. Hai! Chere njekpọ ụmụ yut. Makpọ ụmụ yut wa bịa akụma isi nọ nga akụrụ kụrụ isi. Bịa ba ebe kete gị ji okwu ebe akụkụ ebe. Onye ga-ahụ na vileji na amụa. Ọwụghị. Fova nini? Yes. Mba ọwụghị akpọga m ndị kọmpanị m. Okay. So m kọma na ịkwa? Chesi, yeah. Kutu ya kpọ ndị yut ha kutu ya. Ime ya mere na onye yut ọbụla bịara wee na ngakwa ya 30,000 naira. Ha dị 300 kantị ego ha. Okay. Mgbe meje hụ gị ije mụkwa ya sisi kutu ebe ka ebe ahụ gị alụgosi niile. Emeje hụ ya. M ga Gịnị? Ebe a ka ị nọ. Ugboro ole ka m ga-agwa gị na gị kwụsị ibe akwa na ihe gbasara ọnwụ mmadụ a? Akwa ịchọghị ịnụ. Ị chọrọ nnọọ ịhapụ m. Ị chọrọ ka ị nwụrụ ha ma kwa ya? Mba, ọma mme. Ị ga-egbukwanụ m, mụ ha ga-anwụkwanụ. Egodi nnọọ ị ka yi efe skuulu gị. Agwakwala m gị, ikwekwana o kwesịrịkwa ka ịghọta na ịhụnanya m nwere ebe mma gị nọ ka m nwekwara n'ebe ị nọ. Rie nne, onye kpatara na ilechakwa anya ruo ugbu a kemgbe mma gị nwụrụ, achọbụkwa m ịkpọta nwaanyị ọzọ. Ya ị na-ebe akwa a na-eri arịrị a na-eri uju a ada adị m mma n'ahụ. Amanda, biko ọ na-eche ọka m nwụra gị, nne m
Biko. Ebezina, you know. Biko. What? One more. Just let could know to walk as you carry me a mud. One Torello. Yemen, Kurue. Just Megany, Kurue, Coquemba, Pulambrana, Jackpot, Cobanya, come music or not. Munyum mad, be sure take a little. Could you check why you well, or Quempa ban and Eco Chana? Aye, whatever can I. Mbanefu. Take our logic. Na ebara ababa ndu zula sinyarum ngarum yarkwan ngarum wanga hey yarum icheu chaka imana mana ge enyi bam anwe ihe ọma m ga-ahụ ga-emere ezinụlọ ga siko ọ ghara imere ya nkwana ebe m ga-ahụ ị na-agaghị ụkwụ gị n'ezinụlọ gị m sị unu gaghị ụkwụ aha Ichie Mbanefu. Ibu gachiri okwu gị o. Otu mana isi wedere nnọọ. Ejewe agaghị. Mana achọ m ịma na gba m kwuru eze ka m ghọtara ihe ikwuru bịa. Ka m wụọ gị ụkwụ n'ala. Nwa gị nwoke Izunna, otu mkpụrụ nwoke nwere, o jikwa ahụ ka onwe ihe na-arịa ya. O jikwa ahụ ka nwoke ka o nwere nsogbu. Kedu ụdị ajụ ka Shilo na-afụchi? Chere ọmịmị a vụdị okwu a n'ọnụ gị ka ọ ivu ya n'obi bịawa. Onye atụrụ ilu kọwara ya ego eji olu na ya furu ọhịa. Oke mama. Olee ihe mere ofu mkpụrụ nwa nwoke iji kamgbe nwunye ya nwụrụ, nwunye na-amụtaghị nwoke nwụrụ, gịnị mere ọlụbeghị nwaanyị ọzọ? Gịnị mere ọlụbeghị nwaanyị ka ị chọrọ ka amaghị chie? Adị mma. Okwu gị dị mma. Ana m agba okwu a n'ihi otu mụ na gị si wee dịrị. Ma ọ ya, m ga-emegbachi nkịtị. Agbala m mbọ dị ka nna n'ebe nwa m nwoke nọ maka ịlụ nwaanyị ọzọ. Mana ọ kpọrọ ọkụ nkụ. Kama, ama m n'otu ụbọchị ihe ga-agara anyị ya. N'Izunna nwa gị nwoke kpọrọ ekwu nkụ. Si akwa. Gịnị? Ala anyị kwekwala ka ngwuri gbaa ji. Ikoro atụ. Isi nwa gị nwoke mụrụ kpọrọ ekwu nkụ. Asọkwa. Ọ kọrọ na akọ onye kụrụ ya. Ọ kọrọ ọ na-akọ onye kụrụ ya ka m na-ajụ gị. Ị chọrọ na ọka amaghị chie. Amaghị chie. Ịmụta gị nwoke agbachiri echi. Ị ga-agba mbọ. Oke anụkwana nọ n'ụlọ ewu amụrụ n'ọgbụ. Ya ga-eme manya ka ọ ga-alụta nwaanyị ezinụlọ ka ọ nwoke mụtara nwa nwoke. Nke eziokwu ka m gwara gị. Mbanefu. Ọ bụ otu nchiri anya so otu isi wee bịa otu isi ekwu ụka ugbu a. Mana otu ọ dị, anụla m ihe kara. Kama ihe m na-agwa gị wụ nwee m ike iwere ọbụ mmega Izunna bụrụ aga katakwa ma ọ gị nwa banyere m ọbụ m na-eji apụ ya aga. Mana agwala gị na ihe ga-agara n'anya ya. Ịnụ ihe m kwuru ugbu a. Ngwanụ asị ahụ ekwu gị na-egbu okenye ma agwa anụ gị na-egbu ụmụntakịrị. Atala m nkwa jara gị eze. Ịmarazi asụ gị asọ n'ikwe ma gaa m asụkwa gị asọ n'ala.
from I got to shift flower. Oh, no, come on. I don't know. I got to shift flower. Ama m na ewu onye na-eme ihe ọchị mana oge na-adịkwa ụfọdụ ọ na-adịkwa mma mmadụ ilebara onwe ya anya asị m ka m kpọọ gị ka mụ na gị daa ntị dakọ ntị ka m makwanụ ka isi ebi ndụ gị. Thank you. Na-ekwu nke ikwu ka ọ pụtara na m na-efu ọhịa ka mgbe niile nọ nga. Mba akara aka ihe m si na-ajụ gị bụ ego niile m na-enye gị gịnị ka ị na-eji eme? I'm a safe. Enwere m ihe a na-akpọ kolo inye m ego m ga-ata kolo ya ata kolo. Enwere ihe m ji ahachi mgbe oge ya hụrụ m ga-emepe kolo m. Ihe dị ka gịnị ka ị na-eji ahachi? Ihune na-eme m. Ihune? Achọrọ m iji alụ nwanyị. Ese? Achọrọ m ịlụ nwanyị. Ị chọrọ iji alụ nwanyị? Ọ dị mma. Ịlụ nwanyị bụ n'ihe dị mma na ọ dị mma. Gbanyela nnọọ. Ị ga-akpọtakwanụ nwaanyị ọma na-ekwu nwaanyị ahụ m chezitara gị nwe ya esefe ị ga-ama onye ịma onye amakwa m onye ama m ihe mere mkpọta ya ị ga-ama ya mji gị ị ga-ama onye nye gị menụ gawa na ihe a gị gawa n'ọrụ gị ọnụ ịnụ ka mgbe nwaanyị ọ bịara gị mee ka mma ịnọkọla gbajara Maybe ihe mere na o ji adị gị ka ị ga-ebu ihe a n'isi eme gị buru ya n'isi ndị ego ya ọ gbasara gị onwe nke gbasara gị biko afọ m aka m anọ ọjị biko lere fim ga biko Annabel mbụ gị ya n'isi ire ego ya ọ gbasara m ọ gbasara m o enwe dị ka o si gbasa m chaa mana ihe m na-agwa gị gaa kwụọ nwa okorobịa ụgwọ ya adịzira akwanye m ka m na-ekpuchite gị Annabel adịzira agba ọsọ m ihu nwoke a na onye were tụkwasara obi ebe ị nọ hụrụ gị ka ezigbo mmadụ ị bịazie na-agba ya mgbe okpuru ị na-asị m na mburu ya n'isi ịwụzi onye mkpuchi ị na-ekpuchi m ekpuchikwele m ị na-ekpuchi m anyị mebochi onwe anyị imebe onwe gị mmebe onwe m ka anyị mere onye ọ ga-aka aka n'ahụ anyị mebe onwe anyị onye mkpuchi e mere ihe na-aghọtara ebe a mara kwasị na-emebe onwe gị ọwụrọ mmụọ wuchisom ka ị na-emevọ mma na ada esoro rie ego a adịla ebe ị na ori ego a mụọ wuchisom amara biko tupu ịpụpụta m ụkwụ n'ama jie mee gịnị kwa ụgwọ iji ị mere m atụrụ nwa okorobịa asị si ya n'ozi n'obodo a n'ime ogo njem ị na ebe a na-efe ere ọnụ maka na m ji ya ụgwọ ego owudo ego ole oke m mgbakpụzie n'ime okpuru moto mgbakpụ n'ime ọkpụkpuchi onwe m ebe m ji ụgwọ ịhụna gị enyewele m gị enyewe oke ọ dị gị ka gị na dis man gị na nwoke a chọrọ ị na-edinazi akwụghị ihe ị chọrọ ị na-emezi Annabel ya akwa gị mkparị kwụsịkwa jidekwa ebe ahụ ji nwayọọ jide ebe ahụ akpịhụ na site taa gawa ịnwakwali ya nwa gị si mkpuchite gị n'ebe nwoke ahụ anwakwali ọzọ ebe ihe ọma m ga-awụrọ m ihe ọjọọ anwakwali ọzọ ụsọsọkwa isi nwa gị nwoke mụrụ kpọrọ ekwu nkụ asọkwa ọ kọrọ na akọ onye kụrụ ya ọ kọrọ ọ na-akọ onye kụrụ ya ka m na-ajụ gị ị chọrọ na ụka amagichie ịmụta gị nwoke agbachiri echi
ị ga-agba mbọ oke anụkwana nọ n'ụlọ ewu ya mụrụ n'ọgbụ ya ga-eme manya amanya ka ọ ga-alụta nwaanyị ezinụlọ ka ọ nwoke mụtara nwa nwoke Ami, chogo. Ami. Yeah, enwetara gị. Kemgbe nne m nwụrụ, onwe bụ onye nyere m onyinye. Nke na-enyekwanụ m onyinye. Enwechakwa na enwere ezigbo ihe na pụta ọnwụ ihe abụọ bụ ihe mere m ji enye gị onyinye. Nke mbụ mma ị mara ahụbe m nwaanyị mara mma ka gị. Mgbe ọbụla ị gafere m obi ọma na-akpa m ze nwa ọga m mara ezigbo mma. Nke ọzọzi iwu afọ m na-eji egwu Ị na-akpọ m ọchị. Ami, enwere m Imeela. Mmanụ. Dibira gị na ị ga-alụ. Di. Ma onye ahụ chere o ruo oge m ga-alụ di mma alụ. Ọ bụrụ na onye ahụ sọ ga-eche gị gwa m eziokwu. Ka iji otu a jụkwa m onye ahụ onye enwe onye mma mana oke ka m jụọ gị ihe ọzọ na yarakwa na onye ahụ bịa n'ọnọdụ onye nche gateman so ọ chọrọ ịlụ gị ị ga-ekwe ya wụ na ụmụ nwoke niile n'ụwa of all profession in this life ihe chebere m wụ onye nche ihe kwadoro m n'anya. Ahụrụ gị n'anya mana emere ihe m na-ekwu otu nna gị nwere ego nwechaa ihe niile hụtara nga na odo ga anya na ị nwere ike ịlụ onye nche. Kee udo nkọ eri bụ nke onye nche nwere ike bịa lụọ gị na mpa gị nwa taa na echi onye ahụ Kee na-akọ eri onye ahụ eme inherit of everything. Ọ dị ka egwu ọcha mụ na gị na-atụ ifewara ihe ọzọ. Gbawa ọsọ gị gbacha ọsọ ama lụrịrị gị. Letele mmadụ isi nwe ma ihe ka ọsọ ihe ọ ndị ọcha ihe niile ituru ọrụ niile ituru ihe niile ị na-ekwu otu mkpụrụ gba abada na jide eleghị m ga-akọrọ ndị ama eleghị wu ndị a ga-akwago nwere iforo ntụtụ taa sị mụ na ma elekwele kootu iyi agagharịga na iwe onye okwe ugbu a n'elu ndewo ele ihe a ga-eme nweta ndị mara o Chineke mee
ina akpa ejije ole onye tara adago na na hụchawa odi ana na me anyị wanda anyị rere ala agba anyị ebe akwa ya afọ gị echi ga ala hayo were ndị mgbogbara bụ Chineke gbukwere m gị enyi le ma agwa gị mba lee ka m gwa gị ịma jọsọ mgba nkịtị na-ele gị ọ dị swal gị gụrụ bịa gị yiri kootu ndị kapịnta akụrụ gị bịa m ite m si na ị nwere 2.2 bịa dị nwere bịa na direct bịa na nke ada mana ugbu a kwa ịhụ na ya ịnwakwa ya nwa enwe m taịmụ gị ọhịa nna m ukwu akwụ ga-egwodi ihe bụrụ chukwu gọziere gị onye oshi ama ma ọ gị mere anyị ji daa ihe anyị dara kama ị ga-adọwa ịnwakwa nwa yiri kootu a gị ebe m na-arụ ọrụ ọzọ si na bịa ị nwere 2/2 bịa họrọ elekere ndị so jee aka gị họrọ nke m ga-eso ọwọ́ onye oṣù ẹ̀ṣọ́ àwọn èèyàn ọwọ́ onye oṣù kóòtù orí ka ndị kapịnta akwara ya kama ọ na-agazụ agba na telo ya ga ndị kapịnta akpọtara ya kootu ndị mbuduru kootu fọgbukwu ego onye oṣù ka ihe obi jita nwata nwaanyị a mmiri ka ihe o ji nweduka obi ọjọọ ọkụ mmadụ tụkwasara gị obi hụrụ gị ka ezigbo mmadụ were ego ya nye gị gị na-agbazi mgbe okpuru isi abịa taa isi abịa echi ọ gwara ka ọ dị enedebere m ime ihe m ga-eme o enedere m ime ihe m ga-eme tupu nwa akụfụta m ụkwụ n'ama biko n'ụlọ ka ihe nwe ihe nke akwa m o nwekwara ka ọ dị o onye na-akọrọ m ihe gbasara nwunye nna ya taa. Gịnị mere? Ọ chịpatụ na like ị na-agabe n'aka nwaanyị. Hey! Mba onye ichere. M chọrọ ịma ma mgbanwe ọdịna. Anyị ihe ọmụmụ mewogo. Amanda, ịma na m batara atụmatụ niile ụta ka esi emere nwaanyị aha ya. Andoro na gara eziokwu nke a kpọla m obi ọma. Eziokwu ka ị na gị na-ekwu gbasara ya ụmụ nna m mara ya ụmụndụ ọkọ achọ ka ha ọbụla mee ma ncha ma ncha ekwukwa nke a ozi ọma ma ihe mere ugbu a anyị ga-aga ngodi mme ga mee ngodi mme kọrọ ya ịgwa gị eziokwu eti okwe mma enwe ike iwere okwe nye mmadụ ya ada ihe mechara iji daa okwe hụrụ adara ugbu a wụ nnọọ ndị Chelsea. Onye wụ Chelsea? Ọ wụ Chelsea wụ ndị kwesịrị ịgbata drọ n'ụlọ ha nọrọ nga ahụ Watford atụtụrụ ha kụọ ha ọkpụ goolu atọ chara acha lenu Rooney ebere m metere Rooney lenu Rooney ewechara bọọlụ nye o kwesịrị ịgbata onye kwesịrị inye 3 goals ka ihe awọ drọ anyị ga buru ego anyị
abịa enye apasara ru ni bọọlụ ọ ga-eji nye eleghị m nsogbu gị ngwa ihe m chọrọ ịkọwara gị ugbu a wụ na eti okwe saziri anya mmiri ugbu a sị mụ na kemgbe ya rụwa n'okwe na ya arụbeghị okwe dara ada mbụ mana ugbu a ọ sachara anya mmiri lee okwe a ọ rụpụta ya sị m weta ama m ihe ịlarị gị anya abịa kwube m ego ole ị ga-enye m gị na-achọgharị ego gị bịa na okwe a na ka na ụka ọkụchị iji hichaa anya mmiri ị na-agwa m na ego ka m nyere gị mbụ na ka ahụ emiere mmiri ele ihe ịjụgo ote ịjụga m n'ọnọdụ hụ na m na Stamford Bridge before ka eyiri m gị onye na-agba bọọlụ mba kelechi ihe a na-achọ kụtụrụla m paasị mbụ m kụọrọ ya awụ m getiman ka gị ọ m na-ekwu gị achọ m ka mara gị inwe nsogbu n'oji ọfụma ka m jọsi jide gosi otu m si chekụ gị mụnwa ka ichi ukwu ihe mụnwa ka ichi ị na-akụ m ihe n'ọnọdụ na ọmụ riri ego ka o wee tie okwe ị ma ihe m chi ịgwa gị bịa ịma agwa na-eri agwa ibe ihe m chi ịgwa gị wụ mgbe ikpeazụ m jidere mmadụ elekwe m otu a mgbe elelekwara m anya enwekwere m single bone ana m ewe iwe ọkụ mgbe ikpeazụ m jidere mmadụ otu isi jide m ugbu a ime ebe m nwetara onwe ya n'ime mọchụarị ka o nwetara onwe ya o ejikwala m egwu mgbe m shotu jide mmadụ ya ejide m ama m ihe mere ya oke ime ihe mere lee gị lee mọchụarị ijime egwu egwu ana m agba bọọlụ mba mmadụ duru nke a ọwụ mmadụ duru nke a ana m agba bọọlụ eyiri m gị kelechi ihe a na-achọ egbu m okpu igwe okpu eyi m akwa sekuriti iyi eyi iwe onye ara ịta mara m ta oke n'isi ka m cheta gị gị ụzọ chita m na ntị n'ego m ode yoyoyo ka were aka aha n'olu ichiji aka ahụ gbuo onwe gị ichiji aka egbu onwe gị maka ego m iji gee ntị enwere okwu ọhụrụ pụtara m ịghọtala ọ m jisi ka m marazie mana okwe ka aka n'osho bet enweghị ihe a ga-agbara ụwa na bọọlụ egbula ụkwa ke ewu pịoi achọrọ m ime ego ole natara akara aka okwu ọhụrụ akara aka ọfọcha nwante ya ji aka ha gbuo m akara aka ọfọcha nwante ya ji aka ha gbuo mama akara aka ọ na-ata amụzu enweghị ọ na-eji ịba m ọgụ ma eze ma ibia ma aka ma ụkwụ akara aka ọfọcha ya atagbuo m n'ahụ ibe ebe a na-ajụ m ego ole ka m natara che na enweghị natara akara aka ọ na-ahagbu gị agba ya acha ọ na-ahagbu gị n'ihi ọ gị wuche isi gbara bọọlụ na-asatali goolu gbata dọrọ n'ụlọ ha ọ ya na ọ ji ahagbu gị gee ntị odega akwụkwara m ụmụaka agwụ m ụmụntakịrị a na-akọrọ akọ ihe na-agba ka nnụnụ elee ego ị natara akara aka elee ke m eziokwu ma ihe ọma ị ga-emere m na dịka ezigbo enyi enwe ihe ọwụla ihe gbasara akara aka wepụgodi ya n'okwu a ahụ niile na-egbu m mgbe ile anya na ọga m alọta basị na ọ lọtara na ma anaghị ego m ga-eji zụrụ ọgwụ enweghị iji nga nye mmeji zụrụ ọgwụ ọga m lọta menye aje gị ahụ niile gbugo m odega ihe kwuru ugbu a ewe nebe ezigbo otu iwe ndị nwoke m chọrọ ego ebe a sị ga anata akara aka ego gị pụta nga ugbu a na be na aka akụkọ kọcha akụkọ ịkọrọ mgbe m nyezi gị elee ebe m ga-eweta ego m ga-enye gị ebe ị na-anataghị ego elee ebe m ga-eche eweta ego m ga-enye gị ya ị na-akọwara m na nwa obere ego m chi iji etinye aka zụrụ ọgwụ enweta ego m ji nga nweta nkọbọ gbara be nke iri m ji nakpa nwe ụwụ nara m ji go chere isi kọrọ na enweghị obere ego akara aka ya tụtara gị maka ụgwọ ọhụrụ m na-agwa gị sị gị chọrọ m ego ka m ji zụrụ ọgwụ gị ka m nọ n'elu ya na-ajụ m akara aka sịkwa akara aka sị odega ọkọ mena gị nọ na ihe ahụ apụọla m odega enweghị gị wetara ya eti okwe nwanne gị ga-enye m ji zụrụ ọgwụ eti okwe nweghị ga-enye m ga-ebịa m ga-eji zụrụ ọgwụ eti okwe na-ata m na ntị ọ na-ata m na ntị
Idiot. You know, I'm let's go again. Let's believe him. Let's go for them. No, Tori. I can get a minute. I home with the kid at home while you be. Care one content no at home. Hey. Ya mwaka. Mwaka. Odega lechararie. Okay, meme. Nuna. Ama chọpụtara ya. No ways a pool. No ways okwe. No way ti okwe ri okwe n'elu okwe. Ka o lechara mmadụ odega lecha mri m. Ama gara aka aka. Odega ihe tụrụ washi. Eleke were we genye ire tara aka. Ego ihe mmachichara. Okay, meme. Ana m aga na ke akara aka ugbu a. Nga na akara aka. Chọpụta. Chọpụta. Eti okwe. Eri okwe. N'eri okwe. Awa. Wale na. Ya dị mma wale. Ke kele ebe. Ki bụ akpa ka oje ihe a. Na ji nta. Mejele wana nwoke emrụ nwa. Chineke. Ọ bụkwa gị gachi. Ki bụ chokwara efe gị niile. Chokwara ya ayo. Asị m ka aka. Yetinye wa. Ale mma. Eti okwe. Achọ m. Ichuru. Hey, mama ga ikose. Okwa no. Aka na ọrụ ya. Aka na ọrụ. Imo kwe a na-eji kapụta otu ahụ. Aka na ọrụ ya arụ. Ọ na-awụ mụrụ chakwa n'okwe. Onye omume ekpegwa n'ihe ekpere. Onye mere elu. Ị ga na ịba n'ime ime ebe imelekede. Ụgbọkorobịa agbachala. Ụfọdụ tarụ n'ụlọ elu. Ya bụ okwe. Maka onye nsọ na ha ya ka kpee ekpere. Mgbe eziokwu otu ndị England na-agbazi bọọlụ onye ọla goolu. Anaghị goolu eji ọla drọ a na-agba. Etu okwe a na-eri. Achọ m okwe. Ọ ga-awụ mrụcha ma akpa ọ ga emele gị ga-edozi ego gị. Mgbe m ji enyegezi okwu gba wụ 5,000. Onye m ji enyezi okwu. Ịhazizere m ego gị gị dowe. Mmezi okwu onye nsọ mechaa ekpere mkpọzie gị ga-abarazi ụba gị. Ị ga nso. Jos, nye m okwu. Ego m na-anakwana gị awụ si were m ji eme. Achọ m ka ihe fuo gị. Aga m ka o fuo gị ihe. Ka ị bụrakwa nna yes. Eti okwe mee gị mma. Gị rere ekwe oyoyo. Oti okwe. Gawa nọ ọmụgwọ. Eti okwe. Thank you. Nsogbu adị. Wow. Ụzọ agbaala. Ka m wezebe Odega ga-anọ marazi ego m natara. Mana enwere ego ọ nara akara aka rie naanị ya. Ọ ga-agbọ ya agbọ. Ka ngazi na akara aka ugbu a. Ngazi ebe ahụ chọpụtazie m chere chọpụta. Mlaghachizi Odega mụ na gị eke ihe. Mụ na gị anyị lụcha ọgụ onye ọla gara onwe ya. Ana m ana-acha azụ. Akara aka ga-agwa m kewe eziokwu. Akara aka ga-agwa m kewe eziokwu. Ọnwa egbole ka tụrụ oshi aka emechakwara bata nga onye a na-achọ achọ ele ego m ego kole ego m ejiga m ego m kole chere ọwụ ihe anyị gbara iji ha anya ga-abụ ọhụrụ ihe Chelsea zuzuru enyechara ewerele open net tụnye Rooney Chelsea agbataghị draw n'ụlọ ha onye were m iwe n'okwa Chelsea zuzere zuzu ọwụ Rooney tụtụrụ okwerie ya na elekpeno ke Chelsea zuru ọhụrụ kenye mba ha chiri so okwekọ ugbu a na ọkwa n'ego ole ka ọwụde chere ihe m kwụ bịa wede ihe a na-achọ ka mara ego ole nyere Odega achọ m mara ego ole ka nyere Odega na ka ọhụrụ ya Jackpot ka ọhụrụ ego ole ka nyere ya Jackpot ka ọhụrụ ka nke aka anyị chiri iji buru ego ego ole ka ị chọrọ ole ga-ezu ego ka mmemme 10,000 ọ ga-ezu 10 ọ maka ọgụ gị ke ntị ya hụrụ ndị ọzọ ihe kwa n'okwe 20 ihe awụ Jackpot
Oh my God, go. I bet I'm going 10,000. With 10,000 all be. What? I'm not at all. What? Not you chose Diego. It's around 1,000. 1,000. 1,000. I'm just now 1,000. I lot you should chuck a mbog now. You chuck a mburi, you chuck a mbewaga. I'm bogging issue on what I mean, I check on. It's been 10,000 years with it. Not I am not check on. Ba, le, get boss up. Mbuja se chage. No favor, show me here got a man here boogie. The chair offense. Ele como. Oh, Odega. Where to again? Yeah, I told me shift. Ele como. You wrong guy. Okuma, mbure shift on again and you get one problem. Bianga. Achọrọ m ịhụ ụkwụ gị nga aga m emere nọrọ nga ngwa shekpuru ala shekpuru elego m akara gị nọkọt Mr. Jackpot akara ka ọkwa mụ wee ti okwu elego m Odega mgbucha gị Odega ga-abịa elego m ọkwụrụ Odega ka nyere ego n'aka how okay ihe awo gị yipụ ụlọ elu ga-eji ya bịa yipụ na ihe wọta ahụ gịrị yipụ ihe a ngwa yipụ efa yipụ kootu a ọ dịkwa ọhụrụ yipụ nkwa okwu ọzọ na mmapụ isi adanne mpa m gị yipụ ya ọ nyere m kootu a yipụcha enwere otu esi agba oshi n'anwụ ịchọ ya yipụ ngwa yipụ ke ọwụ kootu m yipụcha otu ụbọchị nke onye nwe ụlọ yipụ ngwa yipụ ke ama m hara gị ahụ yipụ ịchọrọ ịgbanụ m ọtọ ka m ga-agba gị na yipụ nwoke ibe gị gwagoro m ihe ị ga-ekete n'uru yipụ gị ọrụ ụwa hụ ọtọ m yipụ ihe mmadụ na-emebe mgbe ọ ji kpọpụtara m akpa m ka m lawa emeela m ihe mmadụ na-emebe mgbe akwa ya maka gịnị ngwanụ oke a na-abịa ihe m gwara gị ọ ga-akwụ ụgwọ iji gaa kwụọ nwa okorobịa ahụ ụgwọ iji ya ịkwụcha ya ị nwere ike na-achịte mana otu ọdụ ugbu a fụọra m tupu ihe ọma ma ghọrọ m ihe ọjọọ a na-abịa achọ nke ịdọpụta m ụkwụ na ama biko Chisom elee ihe Izunna nyere gị gịnị ka Izunna nyere gị iji na-akpasị m agwa dị ụta si m na m pụọ n'ụlọ gị maka Izunna ka iji si m pụọ n'ụlọ gị gụọ eze m ọnụ ị ga-achọ m andị ịchọ m ị ga-ahụ m tupu ịtọpụta m ụkwụ n'ama jee kwụọ ụgwọ iji biko jebe aka ichichara ihe niile m nga biko jebe ihe gị niile n'ebe ahụ ka ihe ị nwere ị ga-alụ m mma alụ gị ọ bụrụ na ị ga na-elecha m dịka nwaanyị eze queen lee ma gwa gị hapụgodo ihe ndị ahụ ị na-ekwu ihe ga-ahapụrụ m ihe m chọrọ ka imepe ọnụ si ama alụ ma aga m alụ imepe show olu imepe ọnụ si na ị ga-alụ mụọ akarịka ama eme gị gị na-aga onye ọbụla na-eto ga Queen Amanda ndị anyị ukwu ga-anọ n'ebe ị nọ maka ọ ga-awụ gị iche ịkụ mmiri iche ịṅụ mmiri ekutere gị mmiri gị iche ịṅụ tii agha ekutere gị tinye ọrụ ejiri ewetara gị Queen Amanda ọhịa gara akwụ nga niile eziokwu mma alụ gị ihe ọzọ ị nwere ike imechitụ anya gị echi anya m mechi anya gị emepekwala ihe
emepekwele ya ngwa mepe anya gị ya makazi flawa m zụrụ oke azụrụ m ya oke ọnụ mgbe ego m zụrụ flawa ma maka gị elekere ya like me like flawa nke makazi gbaligo nwa ọma enwetụrụ m ike ọ bụrụ isi ọ dị m ka ibu imeela ụtọ na nro ọtọ ọrụ ka dị mkpa lọgasị nsị chai oge nnọọ nga m si mewere flawa nye Amanda mana nrọ mana mmadụ aga m alụrịrị nwa Ihe m si ma ajụ oge bụ biko ka ihe kpatara iji siara m asị na mbụ na Annabel mere njem ọ eziokwu ka asị